Ruben bekerekwa m unu efi ọmakwa. Ike ngeze mmiri enwere m ajụjụ. Ajụjụ ị nwere wụrụ ka ịkọwatụgoro m ife gbasara ọkọ ọfọ na nwunye ọfọ. Enwere ebe dịka ọkọ ọfọ na nwunye ọfọ ka dokwu apụ scam ka enwere ebe dịka ọkọ ọfọ na nwunye ọfọ. Then abịa na ife gbasara dibịa ọfọ agwụ onye bụ ọfọ a na-akpọ ọfọ dibịa ka ọfọ agwụ na-adị iche then ọfọ dibịa adị iche. Then ụmụ dis enwe ọfọ a na-anụ dịka ọgwụ like ọgwụ na-adị in form of ọfọ ya a na-anụ dị ọgwụ dịka ọfọ efi ọ dịka ọfọ. Ụmụ ọfọ asị na-ejicha anụ n'ebe anụ a na-asị na ọkọ ọfọ ọnwe ọgwụ na-adị ka ọfọ a na-ọgwụ anụazịa ka ọfọ dịka ọfọ ọ na-adị onwe ife dị otu a dị. Then ka itrogoro m ọret na ụmụ ọfọ abụ eji anụ n'ebe anụ and ife gbasara ọkọ ọfọ na nwunye ọfọ na ọ bụ na-enwe ebe dịka nwunye ọfọ. Obiara na ndị Igbo ekenekwa m ụnụ kene onye ọbụla kene ife na-emere ụnụ ife aka m kwa nwanne ụnụ nwoke Udo Isomtochukwu ike nke eze mmiri na na-edo ọkwa Nnewi ka m si eje. Nwanne m nwoke jụrụ ajụjụ mma asagodo gị ajụjụ ofu ejikọsịrị ọnụ maka nsa agha ofu ijụ m ka ife bụ oke ọfọ na nwunye ọfọ na enwere oke ọfọ nwee nwunye ọfọ. Nwanne m ife dịkwa n'ụwa ahụ n'ife onye kpọrọ nkịta ya ka ọ ya aza. Ịkpọ nkịta igo nkịta kpọ ya Jizọs ọza Jizọs, ịkpọ ya soro udo ọza soro udo, ịkpọ ya ijiji ọza ijiji, ịkpọ ya mgbele ọza mgbele. Ịghọtago? Ife akịta a na-akpọ oke ite igbu ịchọrọ ite nke ogbukọchọba ya abụrụja anụ gburu ọbara gburu afọ anụ gburu udude gburu ife ọnụ igweta na gwụkọ ịcha n'ime ite gbalụghe godori ya wake obu ibu. Ịkpọ ya itekwuru danda ọzaba itekwuru danda, ịkpọ ya oke ite ọzaba oke ite, ịkpọ ya nwunye ite ọzaba nwunye ite, ịkpọ ya oke na nwunye ite ọzaba oke na nwunye ite. Ịghọtago? Ịkpọ ya drọn ntakasị ife ịkpọ na ọ na-aza. Ịghọtago? Ọ ife onye kpọrọ nkụta ka ọ na-aza. Onye ahụ ife mmeji wee sagha ajụjụ ya jụrụ m na onwe ife bụ oke ọfọ na nwunye ọfọ. Ịkpọ ya oke ọzọba oke, ịkpọ ya nwunye ọzọba nwunye na ọkwa mana o nweghị ife dị ka na nke a wụ oke ọfọ na nke a wụ nwunye ọfọ. Ka m gwa reason eji wee nwee oke ọfọ. Ife eji enwe oke ọfọ ọwụ na ọfọ ahụ na-eme ife ike ọ na-apụ n'ike. Ọfọ ahụ zụdo ọdịnarị ọfọ. Ọfọ ahụ na-agwara ụkpọrọ oke ọfọ esigo n'ọdịnarị ọfọ pụọ. O sigo n'ọfọ mmụọ ji eri oriri. Ọ ka enwego things vibration, the vibration of that ọfọ adịgo too high. Ọ dịgo too high that na ọfọ ahụ awụwago mmụọ nke iche. Ọfọ ahụ wụzi mmụọ nke iche. Ịghọtago? Ọfọ ahụ abụrụzi ife mmụọ ofele mmụọ ji eri oke. Ọfọ ahụ wụzi mmụọ na-eri oke n'onwe. Ịghọtago na ife eji wee kpọ ya oke ọfọ na ọfọ ahụ adịgo oke ego nya o bugo ibu onwego the higher frequency agbatago na ya. Ọfọ ahụ abụrụzi ife afele mmụọ ji eri oke maka na ọfọ ọwa afele mmụọ ji eri oke wụrụ ikikere eji agwa mmụọ okwu. Ịghọtago? Mana in a situation whereby na the ọfọ abụrụgo mmụọ n'onwe ọ bụrụzi ọfọ ka ife ọbụzi oke ọfọ izi ejigwa oke ọfọ na-differentiate gay from ordinary ọfọ ka a na-akọwaziri na nke awụzi nnukwute ọfọ ezi na ọ bụrụzi ọfọ ọdịnarị mmụọ na ọfọ wụzi mmụọ n'onwe. Ọnya wụ oke ọfọ. Ọnya ka eji akpọ ya oke ọfọ na ọha na ebu amụ ma ọ bụrụ ike ọ bụrụzie nwaanyị na nwoke. Mba, a na-achịkọwa n'ọdị ọfọ ọdụzi nnukwu na ọdụzi oke nya na ọ gbaziri agba na ọhụzi ọdịnarị ọfọ iche ka ọwụ. Ọnya ife eji akpọ ya oke ọfọ na-akpọ ya nwunye ọfọ. Onweghị ọfọ ekepụta n'ụwa sị na nke a nwoke kepụta nke na-esi na ọ mmadụ ya eme ya wụrụ oke mmadụ ya emekwa ya wụrụ nwunye. Ịghọtago? Anya nwoke ọfọ. Den ajụjụ nke ịbụ ejụrụ wee sị o nwere ọfọ a na-anụ ọgwụ anụ wee a na-anụcha ọgwụ tinye ya n'ime ọfọ ahụ ọfọ ahụ wụrụ ọnya nwoke ọfọzi. Ọgwụ ahụ anụrụ anụ tinye wee mee incantation wee dotuo mmụọ wee wakee mmụọ dị ọgwụ wee si ọgwụ anya nọ n'ime ọfọ alụwa ọrụ. Ọgwụ ahụ nọ n'ime ọfọ ahụ na-ekuzi ume wụrụzie mmụọ nke iche ị na-egburu ya ha nọ na-ebu ọ na-ebu. Ịghọtago? Ọ mmụọ na-eri ọ na-ebu. So the mmụọ ọfọ ahụ na-eri oke mmụọ afọ ahụ na-ebu ị na-egburu ya nọ na-ebu. Ọnya awa ọfọ etiri ọnya awa ọfọ ha na-eghe ya ọgwụ n'ime. Ụfọdụ wụrụkwa na ọha ọgwụ anọ na ka a na-eti ụfọdụ wụrụ nke a na-esu na-esuchala esu tinye n'ime ọgwụ ọfọ ahụ
wee godochazie wee wake nyawa ọfọ fa ha wụrụzie mmụọ nke iche ya sị nọ agwụ nwe ịbịa ya sị nọ ndị ichie nwe ịbịa ya sị nọ chighi nwe n'ọka ma esi nọ arọbịnagụ nwe ma ọ na ọfa ahụ ịwakeru nọ arọbịnagụ ka awakeri enu bikos na arọbịnagụ ụwa ọgwụ gwa itikwa ọfa ya wụrụkwa ọgwụ ma ọfa ahụ awakere na o nwere okuku o ji alụ ọrụ ife akịta wụrụgo an energy created by yourself ọ bụrụzie mmụọ nke ife ịgwa na oje na-eme amaghị m na aghọta ife m na-ekwu ọnya wa oke ọfọ and ọnya wa ọfọ anyị na ha ekwu onwere ọfọ a na-awụ ihe ọgwụ n'ime yes a na-awụ ha dee na ajụjụ nke bụ ị na-ajụ wee wuru oke ọfọ ahụ ọnya ya wa ọfọ ma m na ọnya wa ajụjụ jụrụ ka m bịa ka m gegharịkwa ife a ka ndị chọrọ na ajụjụ jụrụ ụdị ife ahụ ajụjụ nke ịtọ jụrụ ajụ wee jụọ mụ kọwata ahụ ife dị ka ọfọ agwụ ọnya wa ọfọ dibịa ka na-enwe ọfọ dibịa nwa ọfọ agwụ iche ọ dipendịrị etu onye si wee dozie isi ọrụ ya nụ ịghọtago o dipendịrị etu onye si wee dozie ọrụ ya nụ o nwere ndị na-etọ ntọala na ọrụ ha n'ọgwụ nwee ndị na-atọ ntọọrụ ha na mmụọ o nwere ndị na-atọ ntọala ọrụ ha n'ọgwụ nwee ndị na-atọ ntọala ọrụ ha na mmụọ so etu si wee tọ ntọala ọrụ ya egosi ya ditamin ife ihe eji alụ ọrụ ahụ ka mmalụ ụzọ ụfọdụ abụ dibịa na-enwe dibịa nwere ike iji na-alụ ọrụ o nwere dibịa ihe eje ebe ọwụ na dime na ọfọ o ji alụkarịa ọrụ uwe oke ọfọ reason o nwere ndị dibịa bere ivuru na ife ha ji eji oke ọfọ were alụ ọrụ owo ọ bụrụ na ọnụ ha adịghị ile ka ụfọdụ ile oke ọfọ ọwa ọfọ a na-akwado dibịa na-akwado ụfọdụ na-akpọ ya ezumezu ọfọ ụfọdụ na-akpọ ya oke ọfọ dibịa ụfọdụ na-akpọ ya ọfọ dibịa wụ ọgwụ dibịa na-akwadocha tii na ọfọ ka ọ ya wee kwucha okwu tie na ana ka ọrụ ahụ ọ lụrụ dị ile mostiri ndị dibịa na-agwọta ọgwụ oke ọfọ ọgwụ dibịa na-akwadocha tii na ọfọ kwuchisi nke ịjụrụ m na onwere ọgwụ na-adị n'ọfọ ọnyawa ọgwụ dibịa na-akwadocha tii na ọfọ for activeness of the work dibịa ha na-alụ maka ndị n'oyinto ọgwụ ka ha ji wee firi isi bikos ife dị n'ọrụ dibịa ya anyị na-emewu kedu ife iji wee firi isi kedu ife iji wee tọ nta na ọlụgụ ọnwụ na ọgwụ ka iji tọ nta na ọlụgụ ịmanụ ya da eme n'ọgwụ ọnwụ na mmụọ ka iji tọ nta na ọlụgụ ịmanụ ya da eme na mmụọ ikekwe na oke ọfọ ndị some of them let me not put it generally some of them wu ndị ike ịsọ nsọ adọrọ ịsọ nsọ mmụọ adọrọ some of them wu ndị ike achọghị ijeje bute alụsị mba some of them wu ndị achọghị ijeje bute oke ite ha eji were medibịa ejiri aka decide ka ha kwadoro onwe ha oke ọfọ ahụ ya adụveri ha ya akwadosi ya ike ọ ya enye aka na-ebupụ ọrụ ha na-alụ ọrụ na ọrụ ha ada na-alụ ha eburu oke ọfọ ahụ onye na-alụ ọrụ ahụ lizin na ọfọ ahụ ife eji wee kwado ka o nwee ike na-ebupụ ọrụ ha ka ọrụ ha na-ele arụsịara mmadụ ọrụ tido ya ọfọ ahụ ka o lee maka na ọfọ ahụ na onwe ewe ọgwụ agwọchara mmadụ ọgwụ tido ya ọfọ ahụ ka o lee maka na ọfọ ahụ na onwe ewe ọgwụ na-ebu apụ na-eme na ọrụ ya adị ile ọnya oke ọfọ ahụ so some of them tọrọ ntọala dibịa ha n'ọgwụ wụ sọsọ nya ka ha na-eji uzu were alụrụ onwe ha ọrụ ịghọtago nyanwa ka ha na-eyuzu nya ka ha na-eji were alụrụ onwe ha ọrụ ịmanụ ndị tọrọ onwe ha ntọala dibịa ha n'ọgwụ na ife ha dụkarị afta ya wụ ịgwọ ọgwụ na ha nidi ha ime mmụọ o nwere dibịa ya ahụ ifube ife ọ na-egburu ndị isi ebe na ya na ikekwe wonsi na-eye ahụ ruo mgbe a eri ji o nwere dibịa ya ahụ ife ọ na-egburu agwụ ya nọ wonsi na-eye ahụ ruo mgbe ọ ya eme emume agwụ o nwere dibịa ya afọ ife ọ na-egburu onye nwe ya nọ wonsi na-eye o nwere dibịa ya afọ ife ọ na-egburu ọgwụ dube ya na oke ite o debelebe o ji alụ dibịa ma ọ bụ ụfọdụ ebe o ji alụ dibịa every week ọ na-egburu ya anụ maka gịnị maka na ọ tọrọ nta na ya ọrụ ya n'ọgwụ so ife ahụ na-eme ka ọgwụ ọrụ ọ na-arụ na-adị ile ọ ya na-echukwa stedi bikos na mmụọ riju afọ wee pụọ mmụọ na-eri ọ na-ebu dị ọgbọ ọgwụ ahụ na-eri oriri dị ma ọgwụ ahụ na-ebu nwee ike na-eleli ya ọrụ efuge that is the thing ụmụ nwoke ụfọdụ ife ọ na-adọkarị n'aka ha ndị dibịa ụmụ nwoke even though na kịta n'ụwa kịta ebidogo lụgharị ya ụmụ nwaanyị mana afụbụghị nwaanyị ọ dị n'aka ya ahụ na-afọ bikos na nwaanyị ọ na-biri aka ya n'oke ọfọ na ndị ichie na-akpa ya na-alụ ka o mere alụ agbatago ya n'afọ ebe mmadụ ịtọrị ma ọ wee nọ amago m na onwego ụmụ eze nwaanyị mmadụ na-ebiago n'afọ mbụ na-agbara afa owu na onwere ọfọ akwadoro ha wee ọgwụ na-agba afọ na-aba n'afa na onwere ọgwụ onye a na-eriri oke n'ọdụ n'ọfọ na-alụ ka ọwụ mgbagide gbata ya kọnfam ọnụ oke ọfọ ajụọ ha onwere ọkọ ọfọ idewelebe
ọsọ ya na-ezumezu ọfọ ha ma ọ n'ọfọ o ji eme dibịa ma ọ n'ọfọ nna ọrụ ha kwadoro ha agwa ya na ndị ichie gwara anya bụrụ eje tụfuo nọ na-enye nsogbu sometimes ụfọdụ ekwe tụfuo sometimes ụfọdụ agha ekwe ma anya mmadụ ayịyọ ife ma mgbata afa gwa nga eziokwu ife mfọ n'afa ịchọghị m ime ịchọghị ime hapụ ya ịghọta gị so nọọ ndị dibịa na-akwadokarị oke ọfọ ahụ were oke ọfọ ahụ were alụ ọrụ maka ndị tọrọ ntọala na dibịa ha na mmụọ kama na ebe ha na-enwezi nsogbu uwu na ha enwe principles eji eme mmụọ ịghọtago ebe ọ na-ese okwu kịta so n'ebe ọ na-ese okwu ọ na-eme na dị ọfọ ahụ dị sara na ọfọ ahụ na-adụkọ ọdụ kọndem ma ọ na ọfọ ahụ na dibịa na-afụ ụzọ n'afọ ndị mmadụ na-agba afa ndị ichie nwere ike na-aba mba na dị ọfọ maka ọfọ ma ọwa agwụ nwere ike na-aba mba maka dị ọfọ ma ọwa onye onwe nwere ike na-aba mba na dị ọfọ na ha enweghị prịnsịpụl eji ahandụrụ ọfọ ahụ some of them na-eme ha chọrọ igburu ndị ichie anụ ha eburukwa dịsema ọgwụ ahụ bupụta na okwu ebe ndị ichie na-egburu ndị ichie anụ na ọ na-were ọfọ ahụ bukọsara ndị ichie anụ ụfọdụ na-eme ha chọrọ igburu agwụ ha anụ ha eburukwa dịsema oke ọfọ ọgwụ ahụ debekwa na agwụ ha wee were egbukọsara ya na agwụ anụ so ha gwụbịazie na-aba mba na ha na ọgwụ na-eri oriri ndị ichie na-aba mba na-enyekọsị ya na ọgwụ oriri ha eji maka gbaa ọfọ ahụ ọchụ bikọs ya kọmpe mmụọ na ọgwụ mmụọ karịrị ọgwụ ụfọdụ ewere iwe chụpụ ọfọ ahụ chụpụ mmụọ ọfọ ahụ ji arụ ọrụ dibịa bịazo na-egburu ọfọ anọ na-egbu na anụ nkịta na-enye nsogbu ọwụrụ ajọ ndị na-enye dibịa ahụ echi niile anọkata ofu aka oghere enyewe dibịa nsogbu onwe ha asidentị ahụ a na-arịata ahụ ha arịata ọnọkata ihu ọrịa emechizi ọsọ na onwezi ife ọ na-aghọta n'ihu ọrịa some of them ada ama the principle eji eme mmụọ so obezo na-ese okwu na mmụọ alụwaziela ụta ma ọrụ alụla eleghele enwere ike mgbe izi akwadola ọfọ ahụ ọfụ dibịa na-eyuzi ha na-alụ ọrụ ọ na-ele ọ na-alụ ọrụ ọ na-ele ọ na-alụ ọrụ ọ na-ele dị ọfado active mmụọ enepụrụ ya anya maka na ọ na-ịkpọ ha ije hụ na mmụọ ya nwa ife gbasa ọ nepụrụ gị anya asọrọ ga asọwụ nọọ ọgwụ ka ị fokọsịrị iji wee lụọ ọrụ ha enepụrụ gị anya dị ife ha gbawụ mgbe ihe mere ha oriri ha ịghọta gị mana a na ha megidozie ebezie ha egburu ọfọ ahụ wee jeje kọmitie na ndị ichie ichere na ha gburu ọfọ ahụ dọba were gburu ndị ichie anụ ma na ha gburu ọfọ ahụ debe na ha gwụ ha were egbu na mgbe ha ya egbu anụ ma ọ na-agburu ọfọ ahụ debe na ofe alụsọ na be ha na ha ya egbu anụ ọgụ esu bikọs na ndị ichie ahụ eme ọgwụ ala ahụ bikọs ọgwụ dụ independent ọdụ ha ọbụgwụ dụ under control of ndị ichie ọgwụ dị independent away from ndị ichie ahịa control nwe so ndị ichie bezie ebe ha chalenji dị ọfọ nyapụọ ma onwe ọrụ ọ jọrọ elu ndị ichie egosi ya ọfọ edewe ahụ na orie n'efi ma ọ na orie na-ebunu nwaanyị ọ eji chalenji na ọ ya apụ na ọ dị independent ọgụ eseti ebe dibịa ahụ anụwa ọgụ ikekwe dibịa ama na ife na-eme bikọs ife a na-agbazi kịta na-agbazi onye afa na-agwa ya na-ama osu na-enye nsogbu na onwere ọgwụ na-enye nsogbu na onwe dibịa na-akụ ya ọgwụ na ọgwụ ojeje na-emebi ọgwụ dibịa na-akụ ya onwe dibịa niile adụ dibịa 200 nọ around him ya na dibịa 200 awụrụ ndị ilo ife dibịa na-agbara afa ya dagwa na ha na-achọ ọdụdụ ya na ha chọghọ ka ọ gaa n'ilu na ha na-akụ ya ọgwụ yes o nwere ọgwụ na-enye nsogbu reason bikọs na ọgwụ ahụ oke ọfọ ahụ akwadoro ya adụgo contradicted emelụ gemgbu ndị ichie so ọ na-egbuzi oke ọfọ ahụ ọnụ ọ na-akụ ya nsị na-enye nsogbu ma ọ na oke ọfọ ha kwadoro ya ndị ichie ewerugo oke ọfọ ma ọ na-agwụ ewe n'oke ọfọ ma ọ na chi ewego oke ọfọ ahụ na-anwụ ya ọgụ bikọs na o ji oke ọfọ ahụ wee transpas ya ebe ọ kwesịghị ịba ọ na-agbazi afa na-agwa ya na amoosu na-enye nsogbu ya jee lụọ ọrụ amoosu ọtọ na-alụ ọrụ amoosu ine na-ahụ ya rezobred ahụ ya niile iche na ikekwe na ọgwọrọ ọgwụ dị mma ya ma na ọgwụ amoosu ka ọ ka jikọrọ ahụ ya gwa na ndị amoosu na-enye nsogbu na ndị dibịa n'obe ha achọghọ ka ọ gaa n'iru na-akụ ya nsị na-akụ ya ọgwụ oke ọfọ ahụ na-arị ya bikọs na obu oke ọfọ ahụ transpasị ya baa ebe o kwesịghị ịba ọnya dị problem na-enye ha orientation ife ha ma na ọrụ ha kwadocha ha arụ ha ọfọ ahụ eburu ebi ha na ọfọ ka ha eji eme dibịa vum ha eburu ewere mmeriwe dibịa ọ ebuzi ofe ahụ o jee na agwụ ọ ebu eje na ndị ichie ọ ebu eje na ọgwụ ọ ebu eje na achie ọ ebu eje na ogwugwu ọ ebukwa eje n'ọdụ ọmụmụ ọ bịazi ọ na-akọ ọsọ okwu na ụka bụ onye ahụ ọ ya makwana ife na-eme dibịa onye ya agbata ya otu ka ike ifu dibịa ya gbacha afa gwa ya na ọgwụ na odebebe na-enye nsogbu o nwere ike o jere gbaa afa be dibịa gwa ya na ọgwụ ya dị oturu odi hei na ọgwụ na-apụ ọkụ ya jee na ego na-abịa ọ ya nọ na ego na-abịa nwa accident ifugo the problem onweghị onye nyere the principle of that oke ọfọ ahụ o were gị transpas ya gafee ebe o kwesịghị ịba baa ebe o kwesịghị ịba wee jee mee oriri o wee bute esemokwu n'ụlọ ọrụ ya echi niile ọgwa na ọgakọta n'ihu dawazi adawa echi na ọgwa na ọmazi ife na-eme na ndị dibịa niile ya na ya na-abụ nọ na-akụzi ya nsị na ha na-agwọ ọgwụ ọjọọ n'isi na ha na-ata ya amosu na ha achọghọ ka o kunie oke ọfọ dobe ebe na-ata ya amosu ahụ ifugo ife na-ese okwu ọnya na-ebute esemokwu be dibịa bikos na ọfa ahụ transpas go gafee ebe o kwesịghị ịgafe ha wojezi mmụọ owerugo mmụọ na-eme ewerugo ọgwụ na-emeghị na mmụọ
that is why I'm every time I'm etu na-agwa ndị mmadụ ịchọrọ ime ọgwụ ma ọgwụ, ịchọrọ ime mmụọ mee mmụọ. Ghọtago? So ha bịazi were oke ọfọ wee firi isi mba ha niile ewu n'oke just like dibịa butere oke ite were alụ dibịa. Ife niile onwe onye ya ekpe niile ọma n'oke ite ahụ, onwe ọrụ ọ ya alụ n'oke ite ahụ, ife ọ naghị ife ọ ya eje n'oke ite ahụ. O chefuo na o nwere agwụ, chefuo na o nwere ndị ichie, chefuo na o nwere ichie, chefuo na o nwere ndị mmiri, ife niile ewuzi n'oke ite ahụ. Sometimes mmụọ onye nọ be ebebe n'anya fụ na ọ na-enye oke ite ahụ ma ọ nọ danụ inye mmụọ ha enupụrụ ya aka ha gbakọtazie ya azụ ya mewe mbọsị o megidoziere ike gwụọ ọgwụ onwe ife obere ife mmadụ mere ya ọtụ ya o jezie ya ayọ na ndị ichie ha eghe ya ọnụ, ọyọ na ndị mmiri ya eghe ya ọnụ, ọyọ na agwa ya eghe ya maka na o jizi ọgwụ wee firi isi. Ife adazi agwa ya jekwana ọgwụ iji firi isi nụnụ ọkwụsị na oke ọfọ wụzie ọra jee mewe n'oke ọfọ ọnụnụ ọ na-atọrọ ya na-akwụnị na-agbanị ka ọ ya gazi bikos na mmụọ n'obe agbakọta gị azụ maka na o ji ọgwụ wee firi isi. Ọnya na-ebutekwa na ebe dibịa aghakọsị aka oghere ya karịa ebikasị onu n'ebe niile. Iwe mmụọ ị na-agba dibịa afọ ị na-ajọ okozugbo dibịa dị ife a iwe mmụọ eju dibịa n'ahụ onwezi ife ya ghọta na-aga aga ọnọkọta sọ na mkpuchi gị azụ ka nkọ n'afọ mmụọ asọpres go oke ọfọ ma ọgwụ o ji arụ ọrụ gbakọta ya azụ ọ na-agbanị ifuge na ọnya ahụ ife ọzọ na-enye nsogbu be dibịa ahụ ka m bịakwa. So owewe ya nwanne m ọnya ahụ oke ọfọ dibịa ji arụ ọrụ ọnya ahụ dibịa ndị tọrọ nta na ha n'ọgwụ mana ọ ndị dibịa ndị tọrọ nta na ha na mmụọ maka ọganiziri valulu agwụ onwelu ma na agwụ na-alụ ọrụ ụfọdụ ndị lụrụ agwụ ọfụma ahụ bikos na most of the reason ụfọdụ dibịa ji eji ebu oke ọfọ ahụ na ikekwa na ha eleela anya na mmụọ ikekwa okpe niile ọma na agwụ onweghị ife ọfụrụ, okpe na chi onweghị ife ọfụrụ, okpe na ndị mmiri onweghị ife ọfụrụ. Ọ dụzie frustrated na ikekwa onye tiziri arụsị anya kwado n'oke ọfọ eji alụ ọrụ ikekwa na oge agwụ were ọrụ mmadụ ọrụ onweghị progress. So ụnọ jezie na-agba afa ka ọ mara ofu dibịa ụnọ dibịa ọgwụ ka ọ ya enweta ọ sị ya kwado oke ọfọ nụ ya were oke ọfọ na-alụ n'ọrụ nụnụ na oke ọfọ ya ada asọvụrụ ife niile akwa ifuge onye ahụ eje kwado oke ọfọ mana ọnọ dibịa doziri agwụ ya ọfụma agwụ ya dị active, dozie ndị mmiri ọfụma ndị mmiri dị active, dozie ndị ichie ọfụma ndị ichie ya dị active na-alụ ọrụ, onye uwe dị active na-alụ ọrụ, anabe nna dị active na-alụ ọrụ. Onidi ha oke ọfọ iji mee dibịa ọfọ ọrụ ọlụlụ wee dị ile onidi ha oke ọfọ iji mee dibịa ọrụ ọlụlụ wee dị ile. Ọgọdụ na o nwere oke ọfọ onwelu mana ọ kwadoro oke ọfọ ahụ si sekọndịrị adịka ama isara na ọ kwadoro ọwachiri oke ọfọ ahụ na oke ọfọ ndị nna ya ikekwa ụmụnna ya gbakọtara azụ odisaidizie ka ọwachi oburu edewe ọ na ọkwadoro onwe ya oke ọfọ asị dibịa ikekwa na ọkọ ya wee nwee ka ife siwesi ike mgbe ụfọdụ ka o bupụta oke ọfọ ahụ ikekwa ife ịda na-ebupụta ebe wa na onye eji alụ ọrụ tu iwepụta ebe ewu mbọsị ọ chọrọ igburu ya anụ o wepụta egbuori ya anụ na ife o ji wee mere isi mmụọ ya wa agwụ kpọrọ ya ọrụ bikọs agwụ bụ isi mmụọ dibịa, agwụ bụ isi mmụọ dibịa. Ọfọ agwụ ya ahụ wee ọfọ ọ ji alụrụ onwe ya ọrụ na ọgwụ ya fụkwu onye eke dị ya ụwa wụrụ onweghị ife mmiri ife ahụ eti ihe so ọfọ agwụ o doziri ọfụma wụrụ ọfọ agwụ eti ihe ọgwụ eti ihe ugbo n'ugwu enweghị ife tirie ọfọ agwụ ahụ ji ori oke ọ na-emekwa agwụ ya ọfụma na-enyeju agwụ ya afọ ọya alụrụ gị ọrụ weta ọfọ agwụ wee lụọrụ gị ọrụ ọya ife ọnụ bupụta ọfọ agwụ ya wee maka na agwụ ahụ ife ziri ya ọrụ ọ ndị mmiri ziri ya ọrụ ọ ndị ichie ziri ya ọrụ ọfọ agwụ ahụ ka ndị ichie ya eji alụ ọrụ infat agwụwu ọgbakọ ozukọ ezumezu mmụọ dibịa agwụ bụ ibu agwụwo obukọsị dibịa ọ na-nwere agwụ bewu n'ọgbakọ ezukọ ka agwụ ka mmụọ niile n'obe dibịa ahụ wa agwụ ka o ji arụ ọrụ, ndị ichie wa agwụ ka ha ji arụ ọrụ, mmiri wa agwụ, onye owe wa agwụ, alụsị agwụ, mmụọ ụra mmụọ n'obe dibịa ji agwụ dibịa arụ ọrụ. So ọrụ ọrụ na o ji agwụ ahụ wee lụ ya agazi ọ ndị ahụ ndị tọrọ nta na dibịa ha na mmụọ. Enweghị m oke ọfọ m ji arụ ọrụ dibịa m ife sọkwa m ụgwọ ụdị ọgwụ sọkwa m chọrọ ịgwọ ọfọ agwụ m, ụdị ọrụ sọkwa m chọrọ ịlụ ọfọ agwụ m ambịa na-agazi very very well even more than ndị na-emekwa ogbu okwu ọfọ nwa because atọrọ m nta na dibịa m na mmụọ. Agwụ m alụrụ ya ọfụma direct and rightful etu esi kwesị ịlụ agwụ. Ndị be nna m aka ji ofe agwụ be nna m bịa lụọrụ m agwụ rụcha aka ji ofe agwụ ikwu nne m bịa lụọrụ m agwụ aka ji ofe agwụ ikwu nne nna m bịa lụọrụ m agwụ. So agwụ m dụ normal etu agwụ kwesịrị isi wee do nụcha nji nwaanyị anọrụ m okuku nụọ okuku agwụ ọgwụ agwụ ya eji arụ ọrụ na ọrụ onwe ya okuku
mgbe chọrọ ịnụ okukwu a ka m chọrọ ka mmadụ metinye ọgwụ na ọfọ agwụ ma ha gwa m anwakwana ya anwa ma traịkwa na traị nchọrọ ịnụ okuku m nụwa okuku nụọ okuku tọnyela agwụ m okuku ahụ ka agwụ m ji alụ ọrụ ọfọ agwụ m ka m ji emere onwe m dibịa atọrọ m ntọala nke m na mmụọ ndị mmiri m dị aktiv dọrọ onwe ha mma vat mmụọ n'obe m dị aktiv enweghị m oke ọfọ that is much of a reason ma ejete mmadụ alụ inwe maka m enweghị afọghị m uru ọ baala m mmụọ n'obe m ngodoro ha ji ha na-emere m ife ngwara ha infact eche mara mmụọ n'obe ha na-alụ ọrụ ma ha aka ịnwa ha aka ịma na ha na-alụ ọrụ ịghọtago so n'ọnya awụ ajụjụ ị na ha ajụ na oke ọfọ ka dibịa ji kwesị iji mara ọfọ ka ọfọ agwụ ka ya ọfọ agwụ ka dibịa ji ife dị marụghị ọrụ uwe mmụọ ụra marụghị ọrụ uwu nya awụ isi mmụọ ha ọgwụ ahụ ama mmadụ ọrụ ọgwụ substitution ka ọwụ sekọndịrị ka enyemaka ngwa ọgwụ enyemaka ngwa mana ndị be anyị na-abizuzie ndị faba jizie wee melu ọla ọlụ ha jizi emelu ọla ọlụ n'ọdịnala Igbo mana ọgwụ is not ọla ọlụ ọgwụ ekwesịghị ọrịa ịwụ ife mmadụ ya eji wee fidi isi n'ọdịnala Igbo ọgwụ wụ sekọndịrị after praịmarị gachara dị sekọndịrị ziwụ nọ na-eni ndizie ka a kpọọ ya ịghọtago nwanne m so dibịa tọrọ ntọala ya na mmụọ na-eji ọfọ mmụọ emerụ dibịa dibịa tọrọ ntọala ya na ọgwụ na-eji na-eji oke ọfọ ọgwụ were emere onwe dibịa ịghọtago na etu o si wee gazielu onye osetu ahụ wee na-eme ịghọtago na onye awa ajụjụ nkwe na ife nwere ịsa gị ọmụọ m na m asa gị ọfụma ị gekwazie ntị ọ na m asa ha jụkwa m ọzọ na adụm fri tata nwa ife na-eme demekwọ m ka m gwa ọnụ nwoke Udo Esom Tochukwu ike nga eze mmiri na na-edo kwa na-ewu ka anyị si eje